Now, Omenụkọ and Nzukọrụ, now, please. Today, today, today. My Jesus today. My Jesus forever. He's a miracle. You will never understand. You can never understand me. My Jesus forever. He's a miracle. My Jesus today, today. My Jesus today. My Jesus forever. Is leaving Mazi.